ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Ụmụ ibe asị m na ọ ga-adịrị ụnụ na mma. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu. Anyị si ka anyị kene unu na eke, kene unu na orie, kene unu na afọ, kene unu na nkwọ. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo ndị agha kwere n'ihe otu kwuru. Ha che na anyị agaghị abịazi ọzọ. Anyị na-abịa. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo, isi afụrụ kwawa okpu, eze afụrụ kwe. Anyị nwa bụ ndị amamihe, ndị nzukọ amamihe, the house of wisdom. Anyị nwa bụ ndị agha bịara sị na otu ndị Igbo si ebi ndụ adịghị ya obi mma. Anyị wee sị na anyị ga-agbanwe ya, and anyị ga-agbanwe ya. Anyị ga-agbanwe ya. Ndị mmadụ che ma ọ bụ gọọmenti bụ ihe na-agbanwe ndụ. Gọọmenti anaghị agbanwe ndụ. O nwebeghị gọọmenti gbanwere ndụ n'ụwa. Onye na-ekwu nke ahụ ebe ka o si bịa? Sọsọ ihe na-agbanwe ndụ bụ religion, nothing else. Nothing else can ever change your life except religion, not government, nothing else. Onweghịzi ihe ọzọ. Anyị ji wee bịa. Amaghị m ihe mere na dis Facebook ndị mmadụ na-ede ihe anaghị m afọ ihe a na-ede. Amaghịzi m nke ndị Facebook ama mma ha o bidoro ọfụ mmadụ dezie ihe ị gaghị afọ ihe ha de. Ụmụ ihe dis media nwa na-agbazi mmadụ aka ebe. Otu nsogbu adịghị ka anyị na-eje n'obi gbakara aka. Dịka ntị wee na-ekwu ụmụ ibe, iwepụ ha n'ụzọ ihe ise a m kwuru ebe a. Nwanne anaghị m afọ ihe unu na-ede maka o nwere ike onye jụọ ajụjụ agaghị m afọ ya. Amaghị m ihe ndị a na-akọ ebe a. Ama mma nwere ebe o si. Ama m ebe nke ama m ihe mma akpọ ya akpọ. Ịghọtago? Pọtụ nsogbu adị ka anyị na-eje n'obi gbakara aka. Ndekwa ụmụ ibe dịka nsi wee na-ekwu na ọ dị ụzọ ihe ise m kwuru ebe a. Nke izizi bụ food, nke abụọ bụ shelter, nke bụ job, nke anọ bụ health care, nke ise retirement benefit. Ihe nji wee kwuo ya otu a dee ya otu a ka o doo ewu na ọkụkọ anya. Ịma na otego ndị Igbo ji wee na-eti mkpu na-ekwu okwu, but ha ama ha na this 5 things nọ ebe a, ihe ise anọ ebe a n'ọnyanwa bụ everything. Onwedo onye na-ekwu maka ya. Enwere onye na-ekwu maka ya. Look at the coronavirus abịago. There is no food in Igbo land. Enweghị nri adịrọ. Skyscraper food nọ na n'ugwu. Enweghị ike igote nwuzi nri ya. You cannot buy food and eat because ị nwere ego. Ebe ka isi weta ego? Onye nyere gị ego ị ga-eji eri nri? Ọ bụrụ na ị na-ere zinc gbamgbam, ị na-ere gbamgbam eme confinement, kedu onye ga-abịa ego gị gbamgbam? Ị gaghị emepe dị sef. As no only food ndị na-ere nri bụ ihe ga-emepe. Oke kịta ndị na-ere gbamgbam emepe. Ọ bụrụ na onye nwanne ọkwa onye ree oweje gote ihe ọzọ, ọkwa onye ree ihe ọ nwere ogote ọzọ. Ọ bụrụ na ị nweghị ego ị ga-eje ahịa
onye nwere ego na-eje ahịa onye nwere ego na-eje ahịa. So until food become a priority na Igbo land, nwanne ihe ihe na-akọ babasị, ihe na-akọ enwere isi. Ọ bụrụ na this food is not your priority, nwanne ihe na-akọ onwe gị isi ka o ji enwe ọdụ. Si na nwa gwara gị, then what are you fighting for? Ka ihe na fight zikwan for if you cannot eat it 3 square meal a day? Ọ bụrụ na ị gaghị eriji nwa afọ, kedu what ka ihe gwa m the reason purpose ị na complain for what if you cannot give yourself a food, nri irijuo nri afọ? Nwanne onye na-eribeghị nri, onye bụ ọnụ nwekwa ihe na-akọ na-aba ya ntị. Ọkwa ya ka ha na-eju na ebe ọbụla akụ ha akpụ m sị na onye na-eme mmiri akụ agbara na-eje. Gịnị ka a na-aje na mmiri akụ eme? Nna nwanne ka a mara ma ọ ga-agwana ha ebe ihe a na-eme mmadụ si na agbara nke mbụ ọtụọ n'ogwe, agba nke abụọ ọtụọ n'ogwe, agba nke atọ ọtụọ n'ogwe. Ọ na-ajụzi ọwụzi ogwe ka apịara atụ. So that is the problem. Ọ bụrụ na anyị nwa na onwe anyị bụ ndị Igbo emeghe nni ọnụ nwanne we ga fake, anyị abụrụ mmadụ. Anyị ewu ntọọ, afọ anyị ewu ntọọ ma ọ bụ na anyị because anyị nwa bụ ndị ndozi ọdịnala, ndị amamihe. Anyị echuzu gị as our first project, field security. Simple as ABCD. Ihe mere bụ na ndị be anyị ha amaghị ka esi eche uche. Ndị be anyị amaghị ka esi eche uche. That's why site n'akwụkwọ ọdịnala anyị, akwụkwọ ntọala anyị, a ga-ebido na akọ, so that ka ndị be anyị mara ka esi atụgharị uche, mara ihe a na-akpọ priority. Ịghọtago? Ka ndị be anyị mara ihe bụ priority. Ndị be anyị amara ihe bụ akọ. Kedu ka mmadụ ga-esi asị na ya bụ erase, iwe erase ama onye Igbo abụbụ onye Igbo? makwana ihe ihere. Onye kọrọsi ebe a na onye akọrọsi ebe a na-akọrọsi, a na-akọgịrị ka ndị egbuwara isi, na-akọ ka ndị nwụrụ kai kai. Onye akọrọsi ebe onye akọrọ, gịnị ka unu na-akọ dị nwanne m? Ni ụwa ọnwa isi, ụwa nke a mụ na gị nọ bụ ọnwa isi, ụwa ọnwa isi nwanne makwana ije ebe ahụ agụ a na-agụ gị na mmụọ, maka na iburu ọnụ laba ụra ị ga-eri nri na nrọ. Ọkwa ịma iburu ọnụ laba ụra, jụọ onwe gị, iburu ọnụ laba na nrọ irie nri ebe ahụ. Why? Because agụọ na-agụ gị mgbe ahụ ị gara n'ụra irighị nri wee naba ụra, iruo na nrọ eri nri. Ebe ọ bụla ifuru nri na nrọ irie, ebe ọ bụla ifuru nri na nrọ irie. So iburu agụọ na mmụọ nwanne irukwe that place nwanne, ọkwa ihe ọ bụla ifuru ị na-eri. Ịghọtago? Ezigbo agụọ ya agụghị that side, mana ị nwere ike ịghọta ihe m na-akọ. So dịka ndị Igbo, ọ bụrụ na disi nri abụrụ a priority, nwanne ụnụ amara arụmasị, nwanne ịmaghị mathematical life, mathematical way of life. Enwegodi nwatakịrị ịfụrụ amụrụ ọfụ na-eto eto wute ata enye erighị nri, ịfụga na ya bifo? Ịfụga na nwatakịrị na-eto eto n'ụwa na-eto eto to grow na-erighị nri? Enweghị. Rie nke uche, ọ ga-eri na be anyị. Ị gaa n'ime ahịa, anyị nwa na onwe anyị na-akpọ onwe anyị nwanne. In fact, ọ bụrụ na ọ bụghị because of ndị ndozi ọdịnala, ndị amamihe, may change my identity. Ọ bụrụ na ọ bụghị because of na m bịara mara ihe bụ Igbo, aka m ichenji. Eblem kwara ndị agha na-echenji afa ha sị na ha hụrụ ndị Igbo. Don't blame them. Eblem na ha.
ịghọtago, don't blame them because ọ bụrụ na ọ bụghị na mmadụ bịara nyopute ihe bụ Igbo nwanne. Kedu ka mmadụ ga-esi apụta ụnụ amakwa ihe wụ tribe, ụnụ amakwa ewere esi, ịmakwa ihe ọ bụ a generation. ị nweghị ị na-azụ ahịa, ị gaa n'ime ahịa ịfụ ndị na-ere ụgụ na ndị na-ere egusi, ya old market ka a na-akpọ ya. We still keep maintain this old set of market. These things are used for festival, nothing more, nothing else. Anyị na-use kwe the same method eji azụ ahịa 20 million years ago. Don't develop. Anyị si anyị anaghị arụ ọrụ. The same method eji eme ihe niile 20 million years ago, we still maintain doing them, expecting change, transformation, just expecting ka something magical, something happens in our life. Onye kwuru nke ahụ? Who said so? Ka onye kwuru? Nwanne, if you don't change something, that thing never change. Nothing change itself. You have to change it. Ka anyị si azụ ahịa mgbe ndị ụtara akpụ a na-enu enu nna gị debere gị since 100 million years ago, you still maintain that the same way na-eri ụtara. Ofe egusi nna gị debere gị since 19 mkpirigide, ofe egusi ka na-eri, ofe ọgbọnọ ka ị ka na-eri, ofe nsara gị ka na-eri. Ọ dị otu na ihe niile nna gị desara gị mgbe ndị ochie, ha niile gị ka na-eri. Nwanne, ihe ọ na-emekwa anyị ebe anyị amapụtasịa ndị Igbo aba na Hollywood, aba Nollywood ebe a na-eme movie. Ndị Igbo nwe Nollywood. Ị makwa na ndị enwe Nollywood enweghị ike imepụta one noble movie for their own self, to resonate to their own existence, to their own nobility. Ihe ndị a na-emere mgbe everyday ọ naghị efe ọ na-agba agba, ọ naghị agba agba, ọ na-ata ata. One single noble movie that world will watch. Aga translate na Spanish, translate in English, translate na French. So ị na-agwa m na ụbụrụ these people, mana ka ekwenye ihe a na-emezikwa na Hollywood for. Ka ihe meziri Hollywood si wepụ datin nwanne nwere uru ọbara. Because movie is to portray your own character and sell them to the world to see who you are. So na ị na-manage millions of industry, $1 million industry of Nollywood, anyị enweghị ike generate a single message to the world of who we are. O gosiri na ya mara onye anyị bụ. It's as simple as ABCD. That's why you see I don't come to Facebook friendly, because ọrụ mmadụ na-arụ karịrị ihe Facebook. Ọ bụrụ ihe Facebook, we have a long way to go. Ndị Igbo anyị nwere long way to go. Ihe just fantasize iwe ụmụazị. Most of you, your brain erughị nke ọchịcha. Most of you, your brain eruru ọchịcha. Ka hụrụ that soja ant ịtụ na-eburu nri, soja ant na-eburu nri si Owerri na Aba. Ọ ga na-esota na akpụ ya, na akpụ dị nri na si Owerri buru nri na Aba jebude n'ụlọ ya, desa ya ebe ahụ. Maka gịnị? Maka mgbe udu mmiri ka ọ na-eri dat nri ahụ o butere n'ọkọchị. Soja ant na-eburu nri, na stockpile food n'ụlọ ya, na stockpile food. So na in the rainy season, oribe dat nri ahụ ọ stockpile n'ụlọ ya. Ị na-agwa m na ndị mmadụ should be proud. Ha sụọ Igbo, ha wụrụ ndị Igbo, but there is nothing to prove and to make them happy. There is nothing, nwere something nwere ike ime ha to be proud of their identity na agba ha to claim. Enweghị, ọwụ na enwere, gwa m, tell me, ọ bụrụ na nwere ike amaghị m, ana m eme mistake, gwa m one thing that should make people to be proud of that. Gwagodi m, amaghị m. Government enough.
educational system ịnọghị, religion ịnọghị, akụ na ụba ịnọghị, food ịnọghị. Kedu kwere ebe defense privilege? Ikwuo na iwe onye Igbo na Nigeria anapụghị ọkwa. Ikwuo na iwe onye Igbo agaghị enye gị any post you cannot have. I deny ya gị anything. So kedu isi ihe ga-eme ndị mmadụ gara ichenji afa ha to Johnson Johnson? Why? Nwanne ọkwa ifuru, if you want nobility you have to create nobility. Noble a na-eme create. Messi gbasịa bọọlụ ebu ihe nye golden boot. Why eji enye Messi golden boot? Why? Because Messi na-agba awa. Cristiano gbasịa enye golden boot because Cristiano na ịfụgha ebe enyere nwa ngwọrọ Betis golden boot. Ịfụgha ebe enyere nwa ngwọrọ Betis, onye na-agba na Betis enye golden boot. Ịfụgha na enyere Messi golden boot, nye Cristiano golden boot. Cristiano na-agba na Real Madrid, Messi na-agba na Barcelona, enyere ha golden boot. Ngị nwa na onwe gị na-eme expect golden boot. Kedu ka club ị na-agba? Kedu ebe ị na-agba bọọlụ? A na-enye gị golden boot. Every day na dey proud na nonsense. Nwanne ikwu that in Rome nse ezigbo ọra. We are proud talking nonsense. Look at a place. Mbọchị afọ amụrụ mmadụ ka ekwuru ihe ọ ga-abụ. Mbọchị aha that day your spam nna gị, mmiri nna gị aha, mmiri amụ nna gị aha banyere n'afọ nne gị. Mbọchị ahụ ka ekwuru ihe ga-abụ. Mbọchị ekere onye, mbọchị ahụ ekere gị. Ọwụ mbọchị amụrụ ga-amụ ka ekere gị. Mbọchị ekere gị bụ mbọchị aha datin bara n'ime akpa nwa. Mbọchị ahụ ka ekwuru ihe ga-abụ. Alụ ka dibịa na-atụ ililo. O nwanne m chema akara gị niile ihe a m na-agwa gị, ịghọchịkwa gị were ọsọ ga-ewere ya. The only thing mma bụ na the problem of the Igbo can never go away until we complete our mission. Anyị nwa bụ ndị amamihe ndozi ọdịnala, nothing more, nothing else. That issue will never goes away because we understand the problem and we will take it from the root cause of it. Ma ị chọrọ gị because a na-agwa onye ibi ọ na-eto afọ, a na-agwa onye ibi ọ na-eto afọ because ọ maghị na ya tara ibi. Ị nwere fundamental problem, ị maghị, ị nwere fundamental problem. Chọrọ ka m bịa ebe a na-akọrọ na ị na-agbaka na motoko na-akụ aka nonsense. Ịkụrụ aka ha ruo m nse were mebụpụwa gị anya. Onye a na-akwa ozu be ha na-eri nri. Ọgwọ ndị Igbo na-eme a na-akwa ozu a na-agụ egwu. That is how your mind is. Otu aka uche gị ha. Ndị Igbo na-akwa ozu ebu a na-agba egwu, akpọsịa ndị amamihe na-akpọ ya, ndị amamihe na-akpọ those people na-ebu okpati na-atụ n'ime na-atụ n'elu, a na-atụ n'elu, a na-agba egwu. Onye mmadụ nwụrụ be ha. Ka ezikwere mgbe anyị ka ya emezi ma amụọ nwa. Onye na-eselebreti ọnwụ amụzi ya nwa mee gịnị? Ịmụzie nwa igo ịdaghịzi igbuo efi. Onye gburu efi ma mmadụ nwụrụ be ha ogbuo efi. Amụzie nwa egbuo gịnị? Ego plan. Ihe ahụ mental disorder. Ndị Igbo na-eru uju. Ọ na-amaka ebe eru uju. Mmadụ nwa ị na-eru uju. Kedu kwenu what about these celebrations? Means what? Gịnị ka o mean? Isi ị na-eru uju, iyi akwa uju. Kedu ihe wụ this celebration? Ajụjụ ka m na-ajụ. I don't understand you. You got what am? Agọtaghị m. Ịma a na-ekwu ya like this. Ọ dịka onwe ya na ibie na-ese. Nwanne, nnaba abị m enweghị onye ga-ama m, enweghị onye na ibie na-ese. Ịghọtago? So ihe m na-agwa gị bụ na ma ị chọrọ ma ị chọghọ, anyị nwabụ ndị ndozi ọdịnala, ndị amamihe, jiri ire gị gụọ eze gị ọnụ. Ịma ihe bụ amamihe. Amamihe means wisdom. That is our religion. So mara na ọrụ anyị, you nwere ike ịga ha ama ya, you don't even know it. You ma ha our work and you ma ha our journey.
nwere ike gaa ama ya because ọ bụrụ anyị achọrọ famous. Ọ bụ na anyị chọrọ fame anyị abịasịbara ụlọ asị ka ị na-akụrụ anyị aka na-eto anyị. So ọ bụrụ ihe anyị chọrọ. Ihe anyị chọrọ bụ legacy, a legacy of the ancestors. Nwanne, we know them, we see them, we speak with them. They are ashamed of your people. Ha ihere ha na-eme, ihere unu na-eme ha. They gave ha na-ajụ how can they give birth to this kind human beings. They said but asị na ofu akarụta mma n'ozu ọhụrụ. Ndozi ọdịnala, only ndozi ọdịnala inwe that is a law ka inwechasịrị n'ụwa bụ na amamihe sprang out, amamụrụ ihe sprang out to give the light to the land. If not, you will be perished. Ịnọ na the quarter of perishing before the Holy Ghost descended from up above and you are free. Ọ bụrụ na ọ bụghị ya, nwanne ịtasị ahụhụ. Nobody cares for you. Ịmaghị na onwere nwanne mmadụ nwere this life. Mbọsị amụrụ onye, mbọsị ekere onye ka ekere ihe ọ ga-abụ. Dibịa bụ alụ ka ọ na-atụ. Nwere ike ịhụ ndị mmadụ agbakọ iche na enwere ihe ha na-eme. Nwanne no, datin ifuru ndị mmadụ gbakọrọ ka a na-akpọ aggregation of atom. You got to go? Energy attract themselves through vibration, not through appearance. Mgbe ọ bụla ifuru ndị mmadụ gbakọrọ, ihe na-afụ datin bụ aggregation of atom, element, cells of the same feather, birds of the same feather ka ị na-afụ datin. All the imagination, because as above so below. That cells ị na-afụ n'ahụ mmadụ na-afọm everything. Ọ na-afọm kwa like that mentally. So over unite unu as a body, unu efilie na enwere ihe unu na fight for, not knowing na ihe ahụ just njin ọka ka ebutere were unu wee n'ime njin ọka ahụ ọ na-akwọ unu na-eje. Ọ na-akwọ nke ọbụla nwere ike nwere njin na grind iron metal. Itinye bicycle n'ime, o nwere ike buru ụzọ ọkwọrọ okwu bicycle ahụ, emechaa ọkwọrọ aka ya, emechaa ọkwọrọ ọ ga-akwọgide akwọrisicha the whole bicycle ahụ agwụ. Ọ na-echekwa, ọ na-akwa na-atọ ọnụkwa na-echekwa nda tina a ga-atọ ịkwara ebe ahụ ka ọ kwụọ ya. So maka ihe gbasara ndị Igbo, ihe m ji ekwu destiny na-ekwu na ka mmadụ gara isi na-agba gị ya, ka mmadụ gara isi na ọma gị. Anyị nwa na onwe anyị specifically, anyị nwa we have identified ourselves with onye agha kere anyị. Ịghọtago? Wee gbakọnata onwe anyị ọnụ wee bụrụ ndị a na-akpọ ndị gịnị, ndị amamihe. Ndị amamihe, which is they called religion. Ịghọtago? It's as simple as that. Oru gị ọgwa na oru gị nwanne onwe ya anyị na ya biko ya asịghị gị nye anyị ego, nwere ego anyị nara gị nye anyị mba, anyị asịghị gị bịa. O ruoro gị is up to you. You got to go. And that Igbo land, only these people will survive there, all others will perish. So ndị amamihe will survive in that land. Ndị iberibe niile ga-aghọ ahịa straight ahead. Ndị iberibe niile ga, because ịbụrụ onye amamihe, ịbụrụ onye iberibe, life will only either good or bad. Simple. Ịbụrụ onye iberibe, ịbụrụ onye amamihe, ịbụrụ onye amamihe mana ị gaghị abụ onye iberibe. It's as simple as that. Onye iberibe ka eji ere ọgwụ. Ịghọtago? So either na ịbụ onye amamihe and survive this volcano, or na ịbụ onye iberibe, then njin ọka ga-akwụ akwụ. Si na m gwara gị, there is no Jupiter on this earth that can change ihe ederede. Nwanne, ife ederede gị ya mburubi ụwa na chi onye adịgoro ya. A na-agba afa na-achụ aja, ọ bụ alụ ka dibịa na-atụ. Ife ederede gị ya. Ịghọtago? Nwanne, ịgba nke mbụ ọtụ ọnụọgwụ, ịgba nke abụọ ọtụ ọnụọgwụ, ọ bụ na ogwe ka apịara atụ. Nwanne, ọ bụ ogwe ka apịara atụ.
ị ga na-agha eri nwanne chọrọ ịma ihe ị na-eme bikos nwanne eri ka ị na-agha o ị na-aga eri pụta ịma na ị na-aga eri chere ịma ihe ị na-eme nwanne eri ka ị na-aga ọ bụ mgbe after you die or after you get old ịka nka then you look the history look back odo oge a na-emere ihe mere achieve ị ga-abịakwa ebe again izu ijiji a sị na onye nyuchie nsi ụzọ oge ezu ijiji you will come back here and meet together the same thing ị na-ebekwe because a gwara gị agwa I told you, I warn you, we must secure a place to live. You don't have a place to live ị nweghị, we must secure a place to live because ịghọtaghị nna nna gị debere gị anị o debere gị anị kedu akwụkwọ gosiri na anị ahụ bụ anị gị which one kedu akwụkwọ gosiri which akwụkwọ gosiri na anị gị sọsọ akwụkwọ ị nwere ụda plọt ebe ahụ ịrụrụ ụlọ ndị nke ọzọ anyị na-akpa kedu akwụkwọ gosiri under gọọmenti ịmaghị so ịmaghị na anị ala dị under gọọmenti ịmaghị so kedu ihe ị na-akọ nwanne nwere uche ka mpanye gị uche ịghọtara mana uche anyị anaghị apanye na federal na public ịghọtara anyị ga-eme ka anyị Igbo dị mma pụta ọ bụrụ ihe ụmụazị ọ bụrụ ọgụ nne na-agbara nwa ọgwụkwa ha n'ihe a na-eti ọgwụkwa ha n'ihe a na-anọrọ ọgụ ọgwụkwa ha n'ihe na-agbara egbe ịghọtago these 5 things in there here: food, shelter, job, healthcare and private benefit. We must complete these tasks. These tasks must be accomplished 100% complete accomplishment. And you must have a vision and work towards your vision. ịnọkọtasị ọwụ Nigeria ji gị, America ji gị, ọ ndị Belize ji gị, nwanne mmanya na-egbukwa egbu ịmana life na-egbu life na-egbu ka mmanya, life na-egbu ka mmanya. Enwere ike ịma ha nọ life na-egbu ka mmanya anyị chena ịma ihe na-eme. Gwagodi m the legal basis of that your claim. Gwagodi m the legal base. isi nna gị nyere gị kedu ebe akwụkwọ nna gị dị, ka ebe nna gị dere akwụkwọ nye gị mgbe i jere go anị ebe ị rụrụ ụlọ ọgwọ nwere akwụkwọ enyere gị abidafid enyere gị. So nke ahụ ị na-ekele m kedu akwụkwọ kedu ebe edere ya kedu ebe edere ya si na ihe a bụ ihe gị, kedu ebe ọ dị n'ụlọ ụmụazị ị ka na-asa arụ n'afọ ịghọtaba ihe a na-akọ. Ọ dịghị nke ijegha na kọtụ ịghọtago. Ọ bụrụ na ijegha na kọtụ bifọ then iru na kọtụ enwere ụdị ajụjụ a ga-eme ajụọ gị ị na ya adị tụgharị uche kwụsị isusu esusu. Ị na-eklem something kedu akwụkwọ ihe ị na-eklem kedu akwụkwọ ya, kedu affidavit, kedu akwụkwọ ya gosi na ihe ahụ your property. Nwanne ịnọkọta nnọọ ị gaa na anị si na ihe ahụ anị nna gị anị nna gị onye ahụ akpụgbọ ịkpọrọ onye arụ na kọtụ si na onye ahụ were anị nna gị ruo kọtụ oke asị gị oke ihe ahụ anị nna gị kedu akwụkwọ gosi na anị nna gị, kedu akwụkwọ gosi na ihe ahụ anị gị na enweghị akwụkwọ gosi na ihe ahụ anị gị na-aba mba sinsi iruzi ebe ahụ jọji si gị nsogbu adịghị ngwanụ we bring your case to this thing ke ihe bụ gosi na ihe ahụ anị gị ihe ọnụ ka o kpuchie. Nne aja ọtụrụ na ebere nne mere ụnụ mana ya poverty na-eme datin ịma gị poverty na-agba mgbada isi. Poverty nwere mgbe poverty ga-eme meruo gị ibidozi na art ninja na art ka atụrụ na-enweghị onye nche ịma gị because otu anyị sa art na since most of us since a mụrụ anyị amaghị anything that Nigerian constitution. We don't know even one chapter from it, one verse, one section we don't know, one section of the constitution we don't know. But ọ dịara anyị easy to lay blame
to the Nigerian government na ọha nwamere nka nwanne ọ dịghị ka m jụọ gị ajụjụ, kedu mmanụ enwere ike iregide n'ụwa wee nwee ike ikwu 36 steeti ọwụ local government 36 steeti which is one state out of this 36, some of them nwechara 27 local government. Kedu mmanụ enwere ike iregide wee nwee ike ifinance with this entity? Uche mmanụ, kedu mmanụ? Na sometimes ndị isi ojii na-eme omume ị na-ajụ ọ na vitamin anyị anaghị like iri vitamin ka ọ gịnị? Ke ihe mere na what happened? Kedu ka ọ ji dị ka nna nwanne onye ahụ gburu ka a gbara, a na-ere mmanụ na-eke ego, iwu novice ịghọtara ihe a na-akọ, a na-ere mmanụ na-eke ego iwu novice because ị gaghị ekele m ụdị ego mmanụ because na iwu taxpayer ibere shareholder, ibere taxpayer ibere shareholder. So now ikele musia ego mmanụ aha isi na anaghị eme nke anaghị develop. Nwanne enwere ihe a na-akpọ privilege. That kpaliji were privilege, not a right. You got to go. Now this kpaliji, for you to have share from that ego, you must be a taxpayer so that you have share in that money. Most of you are not tax out of taxpayers. Ihe ha agaghị agwa gị this thing. Ha agaghị agwa gị ya because ha mana you just acting out of ignorance. You got that? Most of us na-aba. Most of them don't even understand government or system of government. That is why our land is not developed, because in a expect na how do you expect na selling mmanụ will survive or finance that state with one local government which are 125 local government, 30 local government? How? Ebe senator ordinary house of rep or senator na-eri 6 million just allowance. German government amam ego na German president, senator na-eri ego na ahụ. Unu dị more than 200 million people, more than nweta 6 states. Senator na-eri 600,000 for just allowance or millions of naira just ego ya. Ọ dị so ịmaha na ihe awụ just na ihe a na-akwụ, ihe awụ just a na-akwụ ha keke siri ekwu ya. It's like a bribe. You got that? Because unu nwa na onwe unu bụ okoko to make sure just ke magic a na-eme otibere anya afọ ụzọ magic ya o magic ka a na-eme so that ka ọ dịka ha na-aga na that place a na-esi nine, some say nine, some say yeah, some say nine, everybody say nine, everybody say yeah. Ọ dịka nwere ihe a na-eme ọ ihe otibere anya afọ ụzọ. So ego mmanụ aha ka a na-eke, so that's why they call them House of Representative. So ha na-represent ndị na-ere mmanụ. So that's why ego aha niile ha nwa, because actually ego aha na-eretara mmanụ aha enweghị ike izu to finance the government. Ozu omeghe ogeghị ezu. So all the government ka a na-akwụ ụgwọ, the government ka a na-enye ego, ọwụrụ the masses. You gotta go, because this masses ụbụrụ eke ha nwere a land ha nọ n'ime ya. They cannot generate and develop this land commercially and distribute wealth to themselves by themselves for themselves. Ha na-eje ego mmanụ nwanne echekwe na ego mmanụ ekene yo
as agreement mma na ha dị and ọ ga-adị for very long time because ọ ka nwere more years to go. So nsogbu ga-ejeghe ịkwụsị very soon. Nsogbu ga-adịkwa ọ ka adịkwa n'iru ọ ka kwekọtere aka. Unless you understand. Nwanne ị na-aga somewhere asị gị na ndị oshi, ị na-aga Lagos asị gị na ndị oshi nọkwa na Benin, ka ihe ị ga-eme ịda na ichere ọ isi ụzọ ọzọ. Ihe ahụ problem ahụ Nigerian problem. All about one tribe or one tribe. Ndị ugwu unu na-ekwu na ha na-achị ha achị na 50 years. Ndị ugwu ị ga ebe ahụ agụọ dị n'ugwu. Ọtọbụ ndị be anyị na-asị ndị ugwu na-abịa iwere anị anyị, ndị ugwu na-abịa iwere anị anyị. Ịma ihe m jụrụ ha, n'ugwu nwere vast land, anyị nọ n'ugwu, anyị Igbo ugboro ịtọ erubeghị empty land nọ n'ugwu. So unu adịzị na-eche iche ka ụmụazị empty land nọ n'ugwu times ya Igbo times 3, ala Igbo times 3 aka only Sambisa forest ka Igbo land, only Sambisa forest ka Igbo land niile. Ị ga na-aga ugwu n'ugwu otu anyị nwere ike iru from Abuja to Katsina, ị ga-agbagide empty land gba ya for 7 hours, empty land, nobody is there. So ọ dị ka a ga-ahapụcha anyị n'ihi na abịakwara ndị Igbo gị ka ha ji eme. Ndị ugwu erughị 8 million ya na-agụ. So because but all this small talk ka unu ji eme argument, okwu na-erijuru, okwu na-enwero base. Ugwu nwere land more than anybody in Nigeria. Isi a ga-abịa were anị gị iji eme gị ha mmanụ nọ na anị gị nọ under their control. So kedu ihe eji anị gị eme? Ị na-amụkwa ihe. Nwanne, once you hear something, analyze it. Chee ya eche, ị nwere uche, iwu mmadụ, iwu nkịta, iwu anụmanụ. Ya anyị take your land, anyị take your land, anyị take your land for eji eme gị na ata ata. Mmanụ dị n'ime ha nwe, mineral dị n'ime ha nwe, of federal government nwe, ọ ngị na-achị, ọgwa ha na-achị. So nwe ya na-akpọ land use decree, ịma gị na-enwe ya na-akpọ land use decree, ịma gị ụmụ okoko. Ịma gị na-enwere ya na-akpọ waterway use decree, ịma gị. So ihe ọbụla dị na mmiri, mmanụ dị na mmiri ha nwe, nke dị n'elu anị ha nwe, azụ nọ na mmiri ha nwe, ewu nọ n'iro ha nwe, ọkwa ha nwa na-achị. Yes. So what is your argument then? They want to take your land, they want to take your land. Never want the land use decree no under federal government. Kedigwe na anị ọzọ ị na-ekwu na ha na-eche were aghọtaghị m ihe na-akọ. Ọfụna ndị isi ojii agwara m na ya eje ha akwụkwọ, ụnụ asị na ahụsị ka anyị jee na akwụkwọ ndị Igbo nwere ya na-akpọ nta akara informal education to develop the subconscious mind. A na-akpọ ya nta akara to develop the subconscious mind. You got to go first of all, ị ga-agagode nta akara. Ndị Igbo na-akpọ ntọ na akara, ntọ na akara. Ebe ahụ ka a ga-akụziere gị akọ, uche, echiche na amamihe bụ religion anyị, ezi omume. All those things you understand them first, nwee thinking faculty before you gabazie na formal education nke a na-akpọzi akara aka. Formal education nke a na-akpọ akara aka before you go there. You got to go. But for just mmadụ agaghị anọ otu a na-eche echiche out of point. Onweghị ike, can never reason. Even ịgwagodi esef ọtụghị iro, ịgwa ya eziokwu ọtụghị iro. Onye gwa igbere eziokwu ọtụghị iro, onye ahụ ọ dịghị mma enwe ọchịrị ụdọ nwụọ, onwe uru bara ọrịa ndụ. Onye ịgwara eziokwu ọjụ, onye ahụ nwere uru bara, because eziokwu ahụ ịgwara ya. Ndị Igbo pledge is a pledge. Eziokwu bụ ndụ n'olu Igbo. Our pledge, our creed to live as a human being, we must speak the truth. Eziokwu bụ ndụ. That is a creed of an Igbo man. Ịgwa m na onye a bụ onye Igbo,
onye a na-achị sasị juru everywhere, liars everywhere. So ndị asị ofu mkpụrụ eziokwu adịghị ha n'ọnụ. Ofu mkpụrụ eziokwu na-anwụ anwụ, you cannot hear them say. A na-asị abụ ndị Igbo, onye gwara gị na Igbo, nwanne Igbo onye Igbo. We don't accept you as Igbo, anyị ekweghị, because Igbo we agree. It's agreement. Preamble. Amadioha, the preamble of the people. All the whole thing. Italia. You fail all the whole laws. You violate them. And you want to be Igbo by force, by muscle. By muscle. No. Ka ọ dị n'elu ka ọ dị n'ala, as above so below. Ị ga-aka m ogologo ka mkpụmkpụ. If you are stronger than me, ị karịghị chi gị ike. You cannot stronger than your God. You got that? Onye kere gị ka gị ike, because he tie you. All justice. And the justice must prevail. Onye ọbụla nọ n'ụwa, onye ọsọkwa ya bụrụ onye ọcha ma onye ojii, ọ ga-azara ọnụ ya. So it's up to you. It's up to you. Ma ị chọrọ ma ị chọghị, nwanne, ka onye ọbụla si wee debe ute ya ka ọ ga-esi etinara anyị. Ka onye ọbụla si wee debe ute ya ka ọ ga-esi etinara anyị. Ndị Igbo na-ata ahụhụ, that means they sow the seed of suffering. Enweghị onye nọ n'ụwa dị capable of oppressing another human being. No way. No capital, no way. Because you don't know how life works. The fastest atom generates the fastest vortex. Either na ịbara uru or na ịghọrọ ahịa. Ịghọrọ ahịa, ịghọrọ a trade. Azụọ ga-azụọ. Azụọ ga-azụọ. All the whole people na-ata mfụ n'ụwa, ha na chi ha azụ, ọkwa Chukwu kere gị na ha, ọkwa the same God na-eke. Yes na, how come or some people ji wee nọdịzie under subjugation and some people are man apasha dị ya na ịghọtago. Ọ bụrụ na ihe na-ekwu abụghị eziokwu, that means there is partiality here and the life is justice. So if life is justice, that means nwanne everybody nọ n'ụwa bịara onwe ya ụwa, onwe onye amụrụ gị na ya. That means onye ọbụla bụ cross ya, everybody carries his cross. But yes, because ka ọ dịbe oke ka ọ dịbe ọgụnụ, ọya ka o ji eme ịhụ ọ dịka gasị na nsogbu ndị mmadụ bụ ofu, maka na ka ọ dịbe oke ka ọ dịbe ofu. Ime ha ana disenti na aha m mere mist, nwanne mburu moto na-agba ṅụọ mmanya, disenti ga-eme mma ṅụọ mmanya buru moto na-aga ga-eme gị ṅụọ mmanya buru moto na-aga. Simple. So ọ dị normal na problem ndị mmadụ nwere ike look alike, because as long as na-ewu mmadụ, your problem might look alike unless you change those things. And ofu isi anaghị eme ọhịa. A tree cannot make a forest. So if you want to live in Igbo land, n'ime mmụọ na eziokwu n'elu kasị elu, you must make this Amadioha the foundation of the land. Then you have peace, justice. You have peace, you have justice, you have security, everything. You have Amadioha. Simple. Without Amadioha, you will not have peace. One mmadụ. Nna agwaghị eziokwu. Ana m agwaghị eziokwu because eziokwu is our pledge. I pledge to eziokwu. Eziokwu bụ ndụ. Our national anthem is eziomume, eziomume, eziomume. Jiri eziomume dịka uwe gị, ezunori ezuna ori gị, agbana m ụgha si, hụ nwanne gị n'anya nke kachasị ibe ya.
jiri ezi omume dịka uwe. Ihe a national anthem, so that every of our children must know this thing. Is our national anthem. Jiri ezi omume dịka uwe. If your child is grown in this way, there is no way your child will be a kidnapper. There is no way your child will be an armed robber. Ọ bụrụ na nwa gị bụ onye amamihe, member of amamihe, na onye amamihe, there is no how ọ ga-eji ahụ ahịa. Onweghị bụ onye iberibe, because a ga-azụ ya azụ. Onye amamihe bụ onye azụrụ azụ. A ga-azụ ya azụ. Ịzụsịa ya, onwe gịtanye ike ịghọ ahịa n'ụwa is impossible. Then once ndị Igbo aghọghị ahịa, Igbo land will be selling. Igbo land will be a place to call home, a place to be. No Igbo man will like to go out of the land. But nke today now, onye ọbụla ịkpọ na phone, ọ sị nwanne, how can I leave this place, please? I want to leave this land, please. Onye ọbụla ịkpọ na phone, the same thing. So ụmụ ibe, there is only 5 things we focus our vision: food, shelter, job, healthcare, and retirement benefit. Simple as ABCD. Every other thing is secondary. Nwanne, enweghị onye na-agbatịrị gị ọsọ n'ụwa. Enweghị. Ka ọ dị na mmụọ, ka ọ dị n'ife. Enwere ike ndị ahụ ifo gị na ha na-anyị mọzụ n'ife. Gị na ha na-anyị mọzụ. Ọkwa mmụọ ka ị na-afụkwado atịma. Ka mmadụ bụ mmụọ. Those things ifuru na block gị the road. Ọkwa na sometimes ị na-arọ nrọ, mmadụ ejide gị na nrọ, otu a jide gị na-azọ isi onwe gị na nrọ, o jidesie gị ike, ị ọ bụrụ oge nweta onwe gị binye, ị na-eku wa. All the same thing na-eme n'ife na. Enwere ike ịghọta gị. Enwere ike mgbe ị na-alahụ ụla, ị were aka gị fina mpara gị, ọbara anaghị agazi dị ọfụma. Mgbe ahụ ị ga-ama na mmadụ bụ mmụọ. Ihe ya nọ n'ime nrọ otu a, ị na-achọ ka ime uvu aka gị ahụ ọjụ. Mgbe itete otu a, aka gị ahụ nwere ike ọnwụnwa, ọ gaghị na-eme uvu ụjọ aba gị ahụ. Before ọbara bịa circulate gbe na dị aka again, ibezi nwetakwa aka gị ahụ bịakwa return back to normal. The same thing na-eme n'ife. Ọ bụrụ na ị maghị dozi onwe gị ọfụma, the next people agwa gị aka, ezigbo aka gị ahụ abụrụ an obstacle to you, because ị nọghị ọfụma. That's why they become an obstacle to you. But ị na-agwa ndị mmadụ destiny, ocheni nwanne, enwere uru ịbara m taa, enwere uru ịbara m, ajụjụ ka m na-ajụ gị. So ị naghị akwụ m ụgwọ, enweghị ịbụghị nwanne m, ịbụghị nwanna m, mbịa deceive oge. Kedu gwagoro m uru ị ga-abara m ma m deceive oge? Gwagodi m ka uru m deceive oge, kedu uru ị ga-abara m? Ajụjụ ka m na-ajụ gị. The mmadụ na nonsense. Kedu uru ị ga-abara m ka m deceive oge? Because nwanne, ihe a wụrụ freedom fighting, ka a sị na ị ga-abịa nye anyị ego. Ọ bụ freedom fighting. Ihe a a religious movement. That means we want to have the people of technocrats within us. Ndị amamihe, the wise men, coordinate the wise men, let them go out to the mountain and see the vision of the future. Simple. We want to bring together the wise men and show them the new land, so that they can discover it and exploit the new land. It's as simple as that. I did not ask you anything. I only want to show you the new land to go and exploit. Nothing more, nothing else. And when you something again, I did not promise you anything. You have to go yourself and exploit the land, not me. I will show you everything, give you every necessary tools and information, but the exploitation you must do. Nothing more, nothing else. Because you are young in the mind,
you are young in the mind, your soul is not developed enough. That's why you have been bamboozled. You have been bamboozled. You have been deceived because your mind is not developed. That is why somebody else will come and tell you rubbish and you believe. You got that? That's it. Simple. Enweghị obodo, enweghị ihe dịka obodo. Ọwụ na iwu onye Naija, ị nwere paspọtụ. Naija na onwe ga-ekwe paspọtụ nọmba ha. Data obodo a na-akpọ Naija ke paspọtụ nọmba ya. America bụ America country. America nwere paspọtụ as a citizen. The country America si na onwe ya ka ekwere na paspọtụ nọmba ya. But ha nwere bank na American bank na ka ekwere paspọtụ nọmba ha ji wee register the bank. England nwere England country, ha nwere Bank of England. Kedu passport number ha ji wee register the Bank of England? Which passport number? Ke the legal justification of America or England? Which one? Ke body? You got that? Potu? Nwanne iburu okoko igbu okoko igbu okoko. That is why ndị be anyị ndị ojii nọ n'Africa nwanne ma ndị America sef, ndị ojii nọ n'America, ebere m na-emechiri nda ihe ebere m na-emere ha bụ na the truth is in their face, lies but the fantasy and hypnotization cannot let them think. Desire over desire, they overfed by desire, they overfed by desire. They cannot see the truth. Why? Because they have consumed fantasy and desire so much so they agaghị echezi uche. Nwanne afịa ka a na-azụ, ụwa bụ afịa ka a na-azụ. Ịghọtago? Onye mara asụ ọsụọ n'ikwe, onye amaghị asụ ọsụọ n'ala. Ịmụ ha na ikwe bụ agreement. Ị mara asụ ịsụọ n'ikwe bụ agreement. Ị maghị asụ ịsụọ n'ala. Ịghọtago? So ụmụ ibe ya dịkwa arụ na mma.